ndọrọndọrọ ọchịchị obodo anyị ọkachasị ka o si metụta ndị Igbo n'ụlọ 100.9 FM Chizzy anyị na-ekele gị n'ụzọ pụrụ iche. Na-anụgo ya na ọ na-agba ọkụ ma elekere itoolu kwa ụbọchị Fraịde niile anyị apụta ebe a wee na-adọwagasị okwu agba n'ụlọ pụrụ iche. Anyị zuru ezu n'ụbọchị nketa maka na anyị zuo na ka ahịa eru udo. Anyị ga-atụtụzi ngịga. Abụ m Chizzy si ya n'ọnụ Ajịbọ. Na nso nso a ka onyeisi ogbe ọgụ ya bụ onyeisi ndị uwe ojii n'ala anyị bụ Usman Baba machiri ihe ndị mmadụ akwụkwọ eji amachigasị ugegbe ụgbọala nakwa ndị a na-enye akara ọnụọgụ ụgbọala n'ụzọ pụrụ iche. Ịma na ewu ọnụọgụ ụgbọala dị iche iche a na-enye ndị ụfọdụ gasị wee sị na ugbu a na aga m asịgodu ka nke ahụ deledu ka echere. Gịnị ka ọ na-ekwu? Ọ na-ekwu na ụfọdụ jizie ihe ahụ eme nganga n'ụzọ na-ezighị ezi, ụfọdụ ji ya na-eme mpụ, na-eme aghụghọ, ndị ajọ mmadụ, ndị na-emegasị ihe dịgasị iche iche wee na-eji ya eme mpụ dị ezugharị n'ime ya. Onule anyị na-afụ na otu nchekwa si akpọ afọ n'ala anyị ka ụmụ ihe dịgasị iche iche ndị butere na ụmụ ihe dịgasị iche iche ka ndị nchekwa obodo dị iche iche na-ewepụtagasị n'isi fụ na egbochiri ndị ajọ mmadụ ime alụ dị iche iche, ndị ntọrị, ndị ekpere, ma ndị ori, ndị na-ezughazi, ndị a na-achọ achọ ha ezokwu n'ime ụgbọala amachiri maọbụ mechitu ugegbe ha ka a ghara ịfụ ha. Ọkwa ya mere na onyeisi ndị uwe ojii ya bụ onyeisi ndị ugbo ọgụ gburugburu bụ Usman Baba sizi ka echegoduru ka a ghara ịda na-enyezi ndị mmadụ ikike iji wee na-amachi ya maọbụ were akara ọnụọgụ ụgbọala nke pụgasịrị iche maọbụ nke ndị zoro ezo maọbụ nke ndị na-enyochagasị a na-enye ha na ugbu a si jere du. Ọ na-ekwu na n'oge na-adịghị anya na a ga-ewepụta ụzọ kachasị mma a ga-eji wee na-enye akwụkwọ a maọbụ na-apịachi maọbụ na-amechi ihe dịka ugegbe ụgbọ. Ọ bịa bụ isiokwu nke anyị ji bụ anyị ga-adọwa agba ya n'ụbọchị nketa. Mana kemgbe ihe a bidoro, ụfọdụ ihe na-emegasị, akụkọ dị iche iche ka anyị na-anụ, bụ nke unu ga-anụkwa tata, maka na anyị were ndị ga-atinye ya ọnụ hazie ya na obi anyị tata. Amechukwu elekere ndị Igbo. Igbo mma mmanụ. Nwamba Michael ekene gị, kene ndị Igbo. Bụ ndị nwe mmadụ nke onye echiri ya zegbu ekene m. Daalụ odogwu. Kedu akụkọ egwuru gbasara tupu anyị aga na ebe nwamba ha nọ? Ndị be anyị, unu ma na enweghị ka o si na-ada na ogo ndị uwe ojii, na ọ dị ka onye ọbụla nwere akụkọ n'ihe gbasatara ndị uwe ojii anụma dịka o si ya daa. N'izu ụka gara aga, esi m na ebe a nọ tọnel wee na-abata na-eje saịdị Olokpa, mgbe ifu ebe ndị uwe ojii ruru 5 na-ama dimkpa mmadụ aka ntị, nya onye asị n'aka ekpe ma onye nke a na-esi n'aka nri mma na-amanya bụ nwoke aka ntị, nye nwoke mere ka m amarọ, mana afọ nke ebe o busara ụgbọala ya, ọ bụrụ na ọ maka ihe tinted glass a mere eji kwụsị nye m nwoke. Ihe daa n'etiti ha na-abụ ma ha na-enye na ndị uwe ojii ka m amarọ. Mgbe ị na-ajụ onwe ebe iwu nye si ndị uwe ojii bido tibe ma ọ bido rụsaba ma ọ bido na-emegbu onye ọbụla ha jide na ọ dara iwu, ọ bụ na anyị adịghị esozi usoro iwu n'obodo anyị bụ Naịjirịa. Abịa n'ihe anụnwa aka na-achị ndị uwe ojii n'obodo anyị kwuru n'ihe gbasatara ihe tinted glass na ihe spy plate nọmba, maka na nsogbu anyị na-enwe n'obodo anyị bụ Naịjirịa bụ na mgbe ụfọdụ ndị uwe ojii na-arụkarị ọrụ ezi ha wee rụọ, ewere ya wee na-akpa mkpamkpa na ụdị ụzọ dị iche iche, ụzọ na-adọrọ mma. Anyị wee na-ajụ na ndị be anyị ọ na bụ okwu anụ maka na anaghị eji wee ruo ụmụahịa biko, maka na akụkọ ọkara kemgbe izu ụka 3 ekwuchara okwu a, ụta ka ndị uwe ojii si jupụta n'ụzọ wee na-akwụsị ndị na-anya ụgbọala
ma ndị a na-eti ihe ma ndị a na-akpụrụ eje n'ụlọ uwe ojii ma ndị a na-eme akaja dị iche iche maka nya bụ ihe tinted glass permit. Nke ka nke bụ na ị nwere ike igosiche ha akwụkwọ niile iji maka nya bụ ihe tinted glass fapụtasị gị na nke adịgboroja ka iji kwuo n'ebe nya bụ ihe na ọ bụrụ nke adịgboroja. O nwere ụzọ onye ọbụla chọrọ ige ntị, o nwere ụzọ onye ọbụla chọrọ ịnụ ihe ị na-ekwu, a wee jide gị wee mee gị akaja. Ha mechie gị nya bụ akaja tinye gị obi mmapụ n'arụ tupu ị mara ihe na-eme gị na fa akpawazi alụ ego onye ị ga-enye ha maọbụ ego onye ị ga-eji gbapụta isi nwe gị. Nwee ka ọ dị ewe ka ọ dị tupu anyị abata ewe nwamba Michael na onwe ya ụdị akụkọ ka ọ kọkwara mana ọ dị ka nke a meliri eme. Nwamba, oge ị nụrụ na onye isi uwe ojii machiri sie ezina ikike ndị ma na-amachi ogige ụgbọala ha maọbụ ihe ha akara eji aga ụgbọala n'ụzọ pụrụ iche. Nke mbụ kedu ka isi fụta ya? Ị fụtara ya n'ọ ihe ziri ezi maka na nchekwa n'ala anyị na-akpọ afọ n'ala? Daalụ onye isi oche. Nke bụ eziokwu bụ na ife ya bụ onye isi ndị uwe ojii mere inekwa obodo anyị kịta ihe so na ihe banyere nchekwa nwere ka o si adagharị n'obodo anyị. O wee sị na ọ bụrụ na ị nwere akwụkwọ nyere gị iwu na ị ya na-eyi uzu tinted na iwu ejiri oge mana sị enyezi na ndị mmadụ ya bụ akwụkwọ na ozugbo, mana ndị nke nwere ihe nwere akwụkwọ ọ bụ na ha wepụta ha awachịpụta dị akwụkwọ afa nwere ike ịgaba ebe fa na-aga. Ọ bụ na ndị uwe ojii ndị enyebugoro tupu apịachisi enyezina na ọ bụ na ị nwere akwụkwọ gị na iwu ejiri oge akwụsị gị ịchịpụta akwụkwọ ị gabala onwe gị ebe ihe na-aga. Ya bụ ife dị mma ka o si wee kwuo, mana ihe na-ewezi m iwe nke mekwuru m na onwe m nyaa bụ na ndị ezi bụziri na-alụ ya bụ ọrụ ada alụziri ọrụ ka onye isi si ha wee liwa dị ọrụ fa na alụfezi ya oke. Maka na ọ bụ na ọsị mee ka onye isi si wee okwu, onye isi ndị uwe ojii akwụsị gị onwere onye ọbụla ya esi bịa wee teta ụlọ otu ọsụ na ọka ya chọgbu okwu, onwere ya na-amali ife dị mma na ife dị njọ. Fa akwụsị gị chịpụta akwụkwọ gị afụ na akwụkwọ gị zuru ezu, iwu ejilo gị kebala onwe gị. Mana nke mere m ụnyaahụ Chizzy anụwụ na saịdị oti ịgba ka fa kwụsịrị m nchịpụta akwụkwọ ka dị ọfụ. Ọ bụla na olugo mgbe ọ ya eme mmebi asị na m agbalọ nke ọzọ akwụkwọ agafego oge ya edebere gị. Mụ na fa wee gbaliwe ya nsị ya na amalọkwa m ihe ama na obi ya wee bịa ụgbọala gị bịa obi ya wee bịa na ọ bụla nke amala ama ọsị m na-akụziri ya ọrụ nsị ewe n'iwe ka na mụ na ike gwụchachara m na-echekwa ya ọchịrị akwụkwọ jide a na-ekwukwe ọ bịa na ignition miliki nche na nwere ife ọsụlọ m mepe boot ọsụlọ m mee nka nche na nwere ife ọzọ chili ya jiwelu gbadaba ịmagụ na ụdị ife a mụnwa na ụmụ kwuchiri ụjọ nsị ọga kezi ụdị ife na-emezi ụdị ihe a ịchịrị akwụkwọ m akọwagolu m gị ife gị na ngwụ efu na akwụkwọ na ọbụla na o mere espaya nkezi nke imeziri m onye alazi ọsọ m na-akụziri ọrụ nsị a kezi ọrụ m na-akụziri gị na akwụkwọ m emelu mmebi ka a na-ekwu m na ya wee gbagobe ebe mpa ka ọsọ m mepe butu onye nechekwa ihe niile mmechie ọgwụnye m aka nsị a na ya abụla ọzọkwa ife ekwuru ka ị na-eme ka a na-ekwu were isi egbe kpa na side mirror ekene wee gafezi ikwe na echelu na ọ bụ ife eji egwu ị mana anọzụrụ m awa na-abụ ebe m na fa na-adọgasị ya akpụghasịkwala m ndị okwu na-elu n'isi ekpele ndị asụ mgbe faji wee lapụ m nya nwesị na ọ bụlọkwa ihe a ka onye isi unu kwuru n'ife o kwuru ọ bụ na akwụsị mmadụ akwụkwọ onye ahụ zuo ezu onwe akwụkwọ ya silapụ na onye aka gaba nke bịazara gba m ya na emechara ihe niile ọsị m weta dọkịtọrị rịpọt na ọ bụ nọọsụ ndị nwere anya mgbu ka a na-enye akwụkwọ na nke m nwere anya mgbu kee ihe m ji wee chịrị nsị ya na onye uwe ojii na mbọsị m akwadotele gị na mụ na gị ezu ya bụ ife adịlọ mma sị mara ife emelie maka na ọ bụ na amala ife emelie o melo n'izu ome n'ọnwa ejiri ihe a wee kọwa akụkọ ọzọ maka na ha emebinego ndị mmadụ o nwekwe nke melu na saịdị Emene Junction ofe ife a anọ m na-agbafe kwụsị ọbụla ife ofe ife a okwe ndị na-eti mkpu ya na New Heaven ebe ọzọ dị iche n'iche ị na-abịa kịta na saịdị Osens
tupu ịbanye ebe a nọ tọnel nwa okwere ndị na-ebe a ofufe agwa anyị ma na o nwere ike ihe si wee megide mmadụ ịkwanye ya n'ime ife ọ na-achọghị ime mgbe ahụ akọba akọ onye ọhụrụ m soro ugbu a bụ ọnụ nwamba Michael ọ na-akọwa ihe na-eme mgbe n'ụlọ ebe a amechi iwu ele dịka o si ada nke mbụ ofe ajụ a njụkwara nwamba Michael ma ajụ mana nke a ka m na-asịzi gị n'itinye na ajụjụ nke mma ajụ ugbu a dịka akụkọ a nwamba Michael kọrọ ugbu a iche na ọ bụghị na ihe agaghị ebute mkpasu iwe ọzọ cheta ihe ka mesịrị n'oge emere EndSARS n'ọkwa maka ụdị mkpasu iwe ndị uwe ojii na-akpasu ndị ọkachasị ndị ntorobịa onye afọ na okere ekike ọfụma asịba na asị ya weta nke ọzọ ichere nke agaghị ebute mkpasu iwe ọzọkwa Chizzy daalụ kwa na oge anyị tinyeburu ọnụ n'okwu na anyị kwuru maka onye uwe ojii na-ebe akwa onye uwe ojii na-ebe akwa ya na-eme ka m gwa gị Chizzy a kpọrọ ndị uwe ojii asị ma asị ha kpọrọ ha ka ha si eme abịa ndị uwe ojii asị na ha bụ oyi ndị mmadụ mana ịbụ oyi ndị mmadụ ị na-ata onye ịbụ oyi amoosu isi na ọ ga-afụ gị n'anya o nwerekwana onye ị ga-egosi ịfụnanya orikpụ asị wee kwụọ gị ụgwọ ihe achọrọ m ka ndị isi ndị uwe ojii ka ha matakwa kịta mkpu ka anyị na-eti ihe na-emezi n'Enugu kịta ihe ndị uwe ojii na-eme n'Enugu kịta ọ dị ime kwọrọ nwa n'azụ buru n'isi sere n'aka mgbe ọ ga-eme ha sịkwana ha sị na ha marọ iwe ha na-akpasu ndị mmadụ erika okwu ha na-achọ ndị mmadụ erika ori ha na-ezuru ndị mmadụ erika ndị mmadụ ma na o nwere ike ị ga-esi megide ihe otu ụbọchị otiba o nwere onye ga-abịachi nwa n'anya anyị abụrụ anụmanụ anyị bụ mmadụ onye isi uwe ojii kwuru ihe o kwuru okporo mmiri n'ọnụ wee kwuo si enyezi na nke ọfụ o nwere mgbe o kpochapụrụ nke enyegoro ọrụ ndị uwe ojii n'ihe a dị mfe kedu akwụkwọ gị igosi akwụkwọ une anya na akara mbọchị e nyere gị ya ọ bụrụ na o tego aka o nwere iwu ji gị ọ bụrụ na ọ gafere mbọchị ahụ ebe a machiri ya o nwere iwu ji gị ọ bụzikwa nọ ya weretara ụgbọala ya n'aka na-eji ije ya tupu amachie ya ọ bụ idosi ụgbọala maka na amachi gị ya ọ bụrụ na ijiri akwụkwọ ọ bụrụ na ijiri akwụkwọ ikike ị kwesịrị ibu ụgbọala gị pụta ọ bụrụ na ị nwetabeghị akwụkwọ ikike ị kwesịrị ibu ụgbọala gị pụta ị dara iwu mana nke na-ewute na-agbawa obi bụ dịka etu nwanne m kwesị wee kọọ na ha bịara jide ya ọ nọrọ ebe ahụ ihe dịka akara awa 3 abụọ a na-ekwu ha si na ọ ga-eweta 100,000 ka njụọ abịa jide ihe a na-egosi na ha ji ya ego ole ka eji agbara ya akwụkwọ akwụkwọ a na-ekwu ọ bụrụ nnukwu ego ka eji agbụ ya jidesi asịsị mmadụ weta narị puku dịka ihe nwe na-enwe m iwe ị na-asị mmadụ weta ego ebe akwụkwọ gị ka dị ndụ akwụkwọ nwụrụ anwụ akwụkwọ ngụ na anwụ sel ị nwekwara ike iji ihe gbọta nke ọfụ Michael ihe ha na-egosi ọrụ ha na-arụ abụrụ ọrụ ka ha chụọ ndị omekome nọọ ka ha kapụta ndị mmadụ ego ọkwụdị ihe mere na EndSARS ọkwa onye uwe ojii na ha ebe akwa onye uwe ojii ọ bụkwa egbe n'aka na-ebe akwa si bịa nyere ha aka onye inyere onwe gị aka Chineke enyere gị aka onye kwechi ya ekwe ihe ndị uwe ojii na-eme ha na-ebute ịkpọ asị ndị mmadụ ebe ha nọ abụmọnụ ebe ha nọ ekwasị gị ọtụtụ ndị uwe ojii one ka ifugoro bụ mmadụ
ụmụaka ha bụ mmadụ rụchara ọrụ uwe ojii na omenka gịnị kpatara ya mgbe gboo eji ikike o nwere wee na-abara ndị ogbe ọgwụ ka a na-akpọ ha ndị wee na-ekwu na-abara ndị mmadụ uru ọ bata okwu eziokwu ebe okwu na-ese o mezie ya mana ndị a ga-abịa tinye ọkụ n'okwu nara onye ego amarụ m ebe nwụrụ ndị uwe ojii dị ka n'obodo anya uwe ojii kwa nọkwa buru egbe ndị nagoro mmụọ site na egbe ọ gbara ndị mmadụ ọdụkụlọ ise ndị ka nọ n'ụlọ ọgwụ wee na-asị na ụdị ihe a mere ozugbo emere ihe a oyi aka na-achị Ebonyi ihe ọ sịrị bụ ndị na Ebonyi irutebe n'ebe ndị uwe ojii nọ n'ụzọ nọ na-alụ ọrụ n'ụzọ ịgbadata ugegbe gị ka e wee mara onye nọ ebe a ị na-afụ ma ha gbadata ya ka e wee fụ gị ịgafee gị na ha kpacha ịgba ya ka isi ihe a ka mechara onye uwe ojii ka a ga na-asị na ọ gbagburu ndị mmadụ ole na ole ebidokwa nke ihe a sịkwarị ya ekwesịrị iji udo akara ọgụgụ ụgbọala dị iche a na-enyegasị ndị mmadụ Amechi na-ekwu na ka esi eme ya n'Enugu a na ọ pụzuru iche kedu ihe ekwesịrị ịga na-eme dịka ndị Ebonyi si eme nke ha irutebe ebe ha nọ ịgbadata iche na ọ bụ ya ka ebe gbadata gị na akpata ewe nwanne m nke Chizzy ka m gwa gị ọsọkwa gị gbagoo ihe a ịgbada ha sị gị gbagoo ọ bụrụ na ha na-esi na agbadata ewụfụ onye nọ makere oji egbe ọrụ ka anyị kwuo okwu onye ọbụla mata bụ ha ji ya hiche na-adị na ndị mmadụ ego ọ bụrụ na ọ bụrụ ego gwa ha ga-ejisi gị kpọrọ gị ahụ ego gị weta onye ọ bụ ihe iwu kwuru na ịda anya bụ iwu o nwere iwu enwero etu esi aka ntaramahụhụ dị na ya ọ 100,000 bụ ihe iwu kwuru ndị a na-emekwa n'ihe a bụ ya agwa anụ ọbụkwa na mmadụ ka ha bụ ife ebe onye ọbụla bụ onye uwe ojii na-ajụ gị ka ibulite ya n'ụgbọala mgbe a ka ị ga-ama na ndị anụnwa bụ ndị kacha nwe obi umeala n'obodo anyị bụ Naịjirịa mana mgbe ọbụla ịfụ ha dị ọtụtụ ị na-ekwu nke ahụ ebe nọrọ n'ụzọ gbata ha ọsọ enyemaka ha nọ ha dị ha n'ọtụtụ nọrọ n'ụzọ buru egbe jiri akwa ndị uwe ojii mgbe ahụ ka ị ga na-eche ma ndị anụnwa ejikwa obi mmadụ arụ ọrụ ha na-aka ha amanye ọzọ wee n'iwe na nke anụmanfụ n'akụkụ ebe a nọ tọnel bụ na ka a na-ama nwoke ụra ka ofu ihe nye bụ nwoke bụ Lexus ES 330 ka ọ bụ ka a na-amanya bụ nwoke ụra ka ofu onye n'ime ndị uwe ojii anụnwa na-adọga ka ọ banye n'ụgbọala nwoke anụnwa gbapụ nye bụ ụgbọala buru ya na-apụ na-ajụ iwu enyekwara ndị uwe ojii ikike ka a na-aba ma na-anya ụgbọala na ọ bụrụ ha nwanwe na ụta na nkịta anụnwa na-ada m iwu kama ị ga-abanye n'ụgbọala m ọ bụrụ na ịkpọ m eje na ụlọ ọrụ ịkpọrọ m jebe n'ụlọ ọrụ eje ebe ahụ jee mebe nyocha jee gbaba ajụjụ ọ bụrụ na statement eje a na-amụ ya kantị niile a na-amụ ya onye nke ọzọ a na-ahụpa mba na-emepe ụzọ na-abanye ebe ihe na-amasị ya ịma ndị Igbo kwuru na ọkwụrụ adakarị ojeko ya ndị uwe ojii bụ ndị be anyị kere ha ọrụ ha na-arụ a na-ekwuru ihe a bụ ọ mara asụ ọsọ na ikwe onye amara ịkwụsị ga-ekụziri m ọrụ m onye isi ala onwego nke mere m fụrụ mmadụ ndị ruo ụlọ ọrụ anyị ebe a obere nwatakịrị bụ moto ya na-aga nwaanyị moto bịa suo ya anyị nọ aikiri anyị na-egote su ya mgbe ahụ onye su ya na-anọ ebe a anyị na-afụ ihe na-eme bịa suo ya nwoke erituo gbawara nwaanyị a mgba anyị sị ya ọ bụrụ gị ọ bụ onye ebe ọ na-achọ ka ọ gafee ị bịa nyara nke gị suo ya ọ bawa anyị amara na onye uwe ojii ka a na-ekwu ọkpọ ndị uwe ojii ya nọ na Abakaliki Road Police Station ebe ha bịa anyị akpọrọ ndị anyị na-eme ha akpụrụ nwaanyị a bụrụ moto ya anyị asịsị ya na anyị ga-esogharị ruo n'ụlọ ọrụ ha anyị eruo ebe ahụ o nwere ihe anyị agwara etu esi wee ma sị na onye a kwara nwaanyị akwanye ya na sel ịkpọ fon asị kpọọ onye ọbụla emegide asị nwaanyị na ọ ga-ana mana
na-echi hapụrụ ya jewe kọt a sị kedu ihe o mere achọpụta na onye a bụ onye polisi ya ịbụ onye polisi ị gara adị iwe tosi wee masị gị ihe meziri bụ mgbe chi foro nwaanyị a onwe ya na ya yizi wee bịa uwe ojii ama afọ na ya gụọ na ha tinyere ya na sel nọọ na ha sịrị mba anya dose moto ka ọ na ịtụ ha obi mebigoro o nwere ike egburu moto mgbagbu n'ofe ebe merụọ onwe ya arụ ọkwa moto ha napụrụ ya narịa kii sizie moto ya ihe eji wee na-ekwe ya bụ na onye na-arụ ọrụ ka ọrụ ọrụ ama na ọ na-arụ ọrụ anyị ma mana ọ bụrụ na ị chọrọ iji na inspektọ jeneral kwuru ka ị kapụta ndị mmadụ ego ihe ga-emebinarịkwa anyị n'aka n'ihe a ofu ụbọchị kịta anyị nke bụ eziokwu bụ na ọ dị ka ihe nwanne m nwoke a ma echi kwuru na ife afa na-eme kịta dị ime mgbe ọ ya amụ fama ekugbu nwa ọ ya amụta ị mana o nwere mbọsị m na-abịa ọrụ n'iru ebe a na-ere ọkpa n'iru Shoprite ebe a ka onye ụmụ obere bọọsụ a ihe aka na izuụka gara aga ka nke a na-eme nyalụ moto ihe nnọọ rute ebe afa na-anọba na-ebu na-achọ pasinja onye uwe ojii na-egote ọkpa na mgbadata ebe enyi si na-egbu osi makapụtasị na-akwụsị ya nyaa ọjụ na ọ ya akwụsị nwa amadi na-anya ụgbọala si ya ka ezi mgbọ ọ sị ya tụgharịa ụgbọala ya ka ha jebe ndị nke anọ n'isi ebe a ka fa jebe ọfịs ya a sị ya ka ezi ya na-ejele ọfịs ọ sị ya nye eke ọ sị na ha dị enyi ịma na onye uwe ojii wepụtara mma sụpụsị taya ịnọ ya ife m na-agwa gị na izuụka gara aga ka ọ na-eme ihe na-ajụ bụ onye uwe ojii a mechaa ihe a ọ ga-abịa biri na barak ọ ma anazi ọ ma apụzi ọ ma akpagharịzi onwe ezinụlọ ime ụdị ihe a wee butere onwe gị ụfụ anya ị na-aghọta n'ọnụma ndị mmadụ ọkụ mana mgbe e nwere ensas na o nwere ndị jiri ọkpa jewe ebe ndị uwe ebe fabi ofụkọtara ha ọkọ ndị ha ma ihe a na-eme na ha ji wickedness arụ ọrụ ọ bụrụ na ọ dara iwu onye a mere ị ga-eji wee jee supota ya nke bụ eziokwu omecha nwatakịrị a ọ gbaghị nkịtị ụmụ onye Igbo o mekịtasị ọnụ gọọmenti nke bụ eziokwu na icheta mgbe emere ife ensas na ofu ife ụmụ ikolobịa anyị yọrọ federal gọọmenti bụ sụzụọ ndị uwe ojii ezigbo ụtọ ọzụzụ o so na ofu ife fa yọrọfa si mme ka na-eri ezigbote ụgwọ ọnwa ọkachacha izufe ezigbote ọzụzụ maka na nwerụkwa ọ gaghị anọrụ na Abuja wee zipụta unu rụba ezigbote ọrụ unu anapụ na ndị mmadụ ego unu afụzie n'ụzọ na avenue iji na-analụ ndị mmadụ ego Chizzy o nwere ife emelụ m ihe 2015 ejere m Abidjan anyị wee ruo na Accra mgbe anyị ji wee ruo Accra ahụzi n'ime abalị anyị na-achọ ebe anyị eje lalụ chifoze ka anyị ji wezie Abidjan maka na n'owe bọda ndị Ghana na Abidjan ọkụ ha na asis emechie ịmana dị na roundabout taxi bụ anyị na-ajụ onye ndị uwe ojii mmadụ ịnọ si ya na anyị na-achọ ebe otu anyị eje lalụ na chifo Chizzy mana onye uwe ojii bịalụ banyere anyị taxi ụlọ anyị wee ruo ebe afọ anyị na-eje na sekụ na Accra anyị ruo ebe ahụ anyị na-eche na anyị enye ya ego ọsị mba n'ọbụ iwu duli ya onye bata obodo fa na-amala ebe ọ na-eje nya ya akpọrọ onye ahụ wee ruo ebe afọ ọ na-eje wee fụ na onye ahụ nọ n'aka ziri tupu nya anachiba azụ olu ebe a wee kpọọ ndị otu ebulu ụgbọala bịa ebulie nachiba ebe fa n'ọrụ o nwere ike ime n'obodo anyị ọ bụrụ na be anyị akpọrọgodo unu je ofu ebe o nwere ike ime n'obodo anyị unu ji narụ unu ATM ejewe na bank wepụcha ego niile unu nwere iwere nwayọọ egbuo gị ebe anwa boghị ori ekwentị ugbu a ka ọ na-ada ugbu a ndị na-achị Enugu ọ na ha anaghị afụ ihe ka ọ bụ oge ọ ga-elukwa eche m na-ewe ka esi egbochi na mgbochi ọrịa ka ọgwụgwọ ya maka na ihe a na ha ada a sịrị ndị mmadụ enyezila ndị mmadụ na anaghị enyezi ikike ịmachi ugegbe ndị uwe ojii wee pụtazie jiziri nke a na-akpasuzi ndị mmadụ iwe ka ụbọchị dị ugbu a etu anyị si ekwu ya ka ha ga-esi wee nụ ya kwa my brother na-ekwusi na mgbe ihe a na-eme na ofu onye na ndị na-emebi iwu n'Enugu State House of Assembly bịara
wee si na ihe a adịgo too much etu esi ekwu ebe nọ report a na-enweta ebe niile akpọrọ ya n'igwe okwu ọ sị na onye uwe ojii igwe okwu ọ sị na ya yara aza o wee jiri ukwu ya wee bịa a sị na aka na-ekwu nke mere na Gọfee steeti fa na-eme ọzọ ya na onwe ya ji ọnụ ya wee kwu si na ọ bụrụ na Enugu steeti nọ n'aka Chukwu na Enugu steeti na amala Enugu steeti asụ obodo na-achọrọ nsogbu n'ọgwụ udo na ọ bụrụ na ọ dị ka na Abịa steeti ọ na steeti ọzọ kụdị famil na Gọfee steeti mere na fama na onye uwe ojii ama ananata ya n'ụmụ nkorobịa iwe na-ewe ya wakpudo onye bụ onye uwe ojii a na-enwere ike igbu ya onye ka ya kwụsị mana ihe a mechelu tata na onye uwe ojii a na ma pin emelie na fa ejikwa na kịta na-emekwa ife ọzọ ka wakpuo ndị uwe ojii na fa ya atinye ọnụ na ya na ọ bụ na fa zuko ọ dị mma cheta na ị nwere ike ije na Facebook wee jee ezigbo ozi gị ebe Solid FM ezite ozi gị maọbụ ijee na YouTube chọba Kpakpando TV ka izikwa ozi gị biko na ndị be anyị ihe anyị na-ekwu maka ya bụ ụdị ọrụ ndị uwe ojii na-arụ anyị mana ndị uwe ojii dị mkpa mana o nwere ka mmadụ ga-esi na-arụ ọrụ were iwe were ekworo were ọnụma wee na-arụ ọrụ ịfụ na anya bụ ọrụ onye ahụ na-arụ na ọbụrọzọ ezigbo ọrụ na ọbụrọzọ ọrụ ezi ya ka ọ na-arụ maka na ka o si daa kịta anụnwa anya bebe imi na ọnụ esoro ya wee na-ebe maka na eburu ụzọ onye ọzọ ọ dịka ebu nkonko nke bụ eziokwu bụ na ihe anụnwa emere oge EndSARS asị no end police brutality na ọkwụsịbeghị n'obodo anyị bụ Naịjirịa onye ọ na-akwụsị eji m anya m na-abụ wee fịa asị m gị na anọ m wee fụ ebe ndị uwe ojii na-ama dimkpa mmadụ ụra onye ọ ga-abụ ọ bụrụ na nye bụ onye uwe ojii eyife akwa kịta abụsa egbe na asị ka ha na-abụ n'ụwa onye uwe ojii ama ụfọdụ ọ bụla ọ ga-eme m Lexus ES330 n'anya ije ebe anwa na ndị uwe ojii anwa na-ewe iwe ntaji anya you are driving Lexus and we are here suffering o mere m na mbụ moto bụrụ nwanne m nwaanyị n'ime ụtụtụ asị m we are here suffering and you just want to enjoy yourself esi adị anyị ọ bụrụ ọrụ gị ka ị na-ekele ọrụ ọ bụrụ ọrụ gị ka ị na-arụ ọ bụrụ na ị chọọ ịnya Lexus hapụ ọrụ uwe ojii jee chọọ ihe ọzọ ị ga-eme ọ bụrụ na onye bụ Lexus bụ onye ori ijide onye ori na onye ori ị na-aghọta mana ọ bụrụ na onye ọbụla dị rich bụ criminal nke a bụzi anya ụfụ ntị gị na ije na agbanyelụ na o nwekwere ndị ka na-alụ ezigbo ọrụ n'ime ha mana ndị a na-alụzi ọrụ alụlụ ala bịazie ejide afa ndị uwe ojii na ndị si ada afọ ana m anya odo ihe a karịsị mbọchị onye nọ gara aga orugo ebe ise o mere n'ime Enugu taa mbọchị onye na onye gara aga n'ime izu ụka etu a ka o si eme ebe ni etu a ka o si eme ebe ọzọ ebe niile nke a bụ nke afọrọ afọ onye ọbụla kpụ ya n'ọnụ na-complain bitterly na-complain ihe a chọziri ka eme riot o nwekwere nwanne anyị nwoke kpọrọ si agba anyị wee kpọ na-ekwukwa ụdị ife ha na-eme n'agba anyị ọ dịlọ mma si tinye ihe ọnụ ọ dị mma 09097711009 maọbụ 09023111009 nwekwara ike ịkpọ na 07050791009 anyị na-abịa ọ dị mma ka anyị webezie okwu afọ gị na-ebisi akpọ Decency gaa n'iru Yes, my goodness, in Ghana, yesterday, now, one, it's the people in the money, never got that. One of the have a rule. How many of our police is the people there? It is not from the observatory of the Robber by force. This also, how about the daalụ afọ gị na-ebe isi akpọ ọ gwara onye kpọrọ mmọnwụ ọ gwara mmọnwụ ka na-atụ ụjọ onye mkpụ na ha mere nwanne anyị nwoke isi Ebonyi akpọ kedu ka ndị a si eme ya maka ihe gbasara tinted glass a na Ebonyi anyị nọ na asị afụba ndị uwe ojii si gbatuo ha na-eme ka ha si eme n'Enugu ka esi nụ ka esi eme ya n'Enugu ebe a uru dị na tinted glass maka na onye ọjọọ na-ekpuchi onwe ya iru
maka na ihe ahụ mmadụ ekwesịghị ikpuchi onwe ya ka a na-eto onwe ya eto igbo onwe gị ezigbo mmadụ ikwesịghị ikpuchi onwe gị kwesịrị ikpuchi ihe ka onye ọbụla na-ahụ gị mara ka iji wee kwado nke ha tụpọtụ tinted glass. mana ị mana ewu ụgbọala ụfọdụ na-ebu ya abata n'obodo anyị. Ndị a na-ebu ya abata ekwesịrị elebara ha anya mgbe ha kwado owu nke ahụ. Ngwa daalụ. Ihe ma ndị isi. Ngwa daalụ. Anya na ihe ikwu. Onye ka ike Ncho ya adịghị ya njọ. Afọ gị na-ebe isi akpọ. Onye ama nkwa gaa n'iru anyị na-anụ ọnụ gị. Ya na-ekwu maka ndị uwe ojii ọ ga-abụ ihe abụ ndị a nwere echiche ma mepụta uwe ojii a nke ndị uwe ojii ya ga-asụ bụ beware of the public because all eyes on you. Beware of the public because you don't know who is who. Maka gịnị ka ị ga-asụ bekee ahụ ị ga-ala bribe ị ga-eyigo moto now my project for you where you go that Lagos. But don't you form that police firm? I don't know if I can tell you. I'm not sure. That is police motor. Police motor, see that I am more talk less. I do not drive now. I don't have security or something of that nature. Ihe a na-eme na ihe ahụ chọrọ ihe a gbara aka a na-eji enyi elote gumi anyị chọrọ anyị na-achọ ndị Boko Haram mana ndị otu anyị na ndị Boko Haram na-eme ihe ọla akụ negotiation na bere otu kwuru ụta mmiri chọ ha na ha na-ata asị na ha na-achọ ha aja were ego anyị isi na ala ite azụ ngwa ahịa ka enye emecha ebe mbe ha bere ụtụle tiekwa ha nke eme onye ka a ga-achọdo anyị bụ ndị Igbo anyị ga-amata onwe anyị. Daalụ. Anya anụ gị ihe ikwu onye ama nkwa. Onye ka anyị kene? Ị nwere ike ịkpọ 09097711109 ma 09023111109 07050791109. Onye ka anyị kene? Afọ gị na-ebe isi akpọ? Ikechukwu gaa n'iru anyị na-anụ olu gị. Na TV oge IG na-ekwu onye oge ma chenji na ihe ọ na-ekwu bụ ha kwụsịnye akwụkwọ gbakara Tinted glass and ụbọchị nọ n'ihe a ọ nwere na ha na-ekwu ndị ha na kịta ndị uwe ojii ga-edobe ihe ọzọ n'ụzọ anyị ya bụ ego ihe onye isi ha nyere iwu bụ ha kwụsị ime ishu akwụkwọ gbasara Tinted glass onwe oge ha si ha chekiri ndị moto bụ Tinted glass ọzọ bụ igwe ụmụ ya mere bikọsi ha na-ekwu anyị onwe mgbe ekwenye rugwe ya ala ndị ojii ahụ o nwere mgbe nwa nwoke na-achọ ahụ moto ọgọ nwoke na-ahụ ụkwara ọ bụ ụkwara ya ka ọ nwụsọrọ ewere tinye na kọtọnika jeflat gaba ezi nwa nwoke na draiva moto ebulara ya na Abuja apụta n'ụzọ ụzọ kogi onye bụrụzi nye mobail oge na tachi aha fụ onye a n'etiti ọwụta madọ ọ bụ ụkwara ụgbọelu ụgbọala ha ga-abụ 30,000 onye dị draiva nna ya bụ egidanya polis ọfisa ewere fon kpọọ nna ya nyekwe onye mobail ahụ nwoke ihe bute ịma na their language bụ ọ bụgo the head of state onwe ha ga-eme so nwa nwoke onye ọkụdịsa asị onye okwesị tinye di ya n'aka ahịa wiki na-ewu 20,000 nwa nwoke were wepụta onye ọkụdịsa kawo obi nye nwa nwoke akandideti nwa nwoke atransfa 20,000 na akaụntụ ya achọrọ itekọ nkezi ọgọ nwoke si because onye bụ ọgọ nwoke bụ elebe fada
want to continue with clean case. Let police will die. You get that Facebook, search here, Google, confirm what the name. Look at the picture here. Hey, hello. Ana ihe iko. Daalụ. Ekwesịrị Chizzy ụdị ọhịa na-eme maka na o rida ya n'afọ oge eme ọzọ onye na-asịsị hapụ na ya bụ Reverend Father ọnụ nsogbu anyị na-enwe anyị bịa kwuo na ndị ụka ama gị ụra asị gị gosi ntị nke ọzọ ama gị ọzọ etu aka ga-esi magide gị mma gbuo gị ị na-aghọta mana ọ bụrụ anyị bụ ndị omenala ime asị gị mba n'ime ihe a amara ịta ahụhụ dị na ime onye uwe ojii anụ nwere erigo 20,000 a ọ ga-achọ ọzọ ga-eri chọọ ọzọ ga-eri ka obi were akaụntụ nọmba nye mmadụ to tell you the extent. Onye ka ikene aka nwa Igbo na-ekwe ana m anụ gị gaa n'iru. ekele m enyi nwoke wa Daalụ nnọọ. ogologo n'ụtụtụ a ya ma eji wee na ahụrụ mmadụ ka dịka m ji wuzikwa ike dịka oke mkpume ahụ. Daalụ gaa n'iru. Aha m Igbo na-ekwu ekilakpu a na-akpọ ụzọrọ na nkanuwe ekele m na nkasị nke a bụ ngarị enweghị ihe ị ga-akpata nkasị arụ ka ọ ghara ndị esi ndị uwe ojii obodo a bụrụkwa kasị ha na-eyiri uwe abụmọnụ akwụkwọ n'ime ha agụọkwa akwụkwọ ma akwụkwọ ọwa ya na-asị ji ha ụfọdụ akọrọkwa ihe dị eme ya ndị a mere ha ji wee na-asị ka arịsọcha obodo Naijiria ka ihe dịkwa mma enyezuo mmadụ agha mmanụ nsogbu ime ha bụ onye nwere ụbụrụ ime ihe ahụ eyi ya ka ọ ya dị onye ga-akpụrịba akụ onwenwe ihe na-agụ n'ime n'ụwa emeghị ihe ndị uwe ojii emeghị ihe dị oke egwu n'obodo a. Daalụ Igbo na-ekwu. Daalụ. Ana gị ikwuru Igbo na-ekwu. Ọ dị mma dịka o si adị ugbu a kedu ihe a ga-esokwa onye kwuwara maka na oge na-asịzi anyị kwarapụ ka anyị chịkọnatabazi ọnụ nwamba kedu ihe a ga-eme ajụ m ajụjụ asị otu o si eme ugbu a kedu ndị ịchị ọchịchị ndị na-afụ n'udo dị n'ala Enugu maka na nwoke na-ebe nwata na-ebe ewe oge emechara ihe gbasara ensas a ịma na obodo dị elidu enwerozi onye na-azaga oge ha na-anaghị apụtazi n'ụzọ ndị ori ya dịrọzi enwere onye ọbụla dịrị ju kedu ihe a ga-eme kedu ndụmọdụ ị ga-enyezi ndị na-achị ma ndị na-eme ụdị ihe dị otu a maka ka obodo si dị ugbu a ọkachasị iwu a enyere dịka esi kwuo ihe onye isi a kwuru bụ na ugbu a sidegodudu na aga na-enyezi akwụkwọ ikike mmadụ ịmachi ugegbe ụgbọala ya maọbụ ihe ya akara eji aga ụgbọala ha pụrụ iche mana ugbu a ha bụzie ihe a sị ha mebezi ihe ọzọ. Kedu ndụmọdụ gị? Nke bụ eziokwu bụ na onwere na-amala ife dị mma ana ife ọjọọ. Chizzy iburu moto nkịta na-erute ebe ndị uwe ojii ọ bụla mmadụ ya sị gị gbadata Igbo ọ bụrụ na abalị ọbụla mmadụ ya sị gị gbanyụọ ọkụ ka ha afọ ilu onwere na-amala ife dị mma ife anyị na-ayọ odo ndị okwu na-elu n'isi fa meela anyị ebele ọkwanụ mmadụ ka anyị bụ na ihe akịta na mmadụ isi anọ na mọchụarị ọkwa nne mụrụfa onye esi wee mụọ ndị uwe ojii a nwoke agbagbusịrịfa ịmana onwerozi ife a na-ekwu maka ndị ahụ onwerozi aka anyị nụrụ maka onye uwe ojii akịta egburu egbuo arapụrụ ya ndụ ojelejo ọnalana onwere nke mụ na gị mazị na ife anyị nụrụ bụ na isi ezuru ya ezu onye isi na-ezuru ezu ya ebunye ya egbe ama echi ọ nakata mmadụ isi na-ezuru ezu ịlapụ ya n'ọrụ ibunye ya egbe isi ya jebu jiwe nchekwa ọ bụla akụkọ a na-akọrọ anyị ndị isi ruru n'okwu fa gwa ndị uwe ojii fa zụpụrụ n'ụzọ na-arụ ọrụ fa bụba dị ọrụ wute egwu chukwu na-alụ ya ka ndị ụzọ iwu kwadoro iwu na-alụ ya ka ndị jere ọzụzụ anyị fọ okenye mmadụ nọ na-ome iwu mmadụ ya ka ọ gịwa bụ ọkaikpe ọkara ikpe mmadụ amapụta anụ na-anọ nkịta na nsi na studio pụta njechụla akwa uwe ojii wee ye mmeme ya eme mmeje ọzụzụ akụziri m ka esi alụ nya bụ ọrụ mana fa na-alụzi dị ọrụ ka ihe si na fe jere ọzụzụ na-epụtalụ ndị isi aja afa Amamechi okwu nke gị ihe na-ekwu bụ na
ka m gwa gị eziokwu. kedu ka a ga-esi gbochie ihe a Tupu m ekwuo ka a ga-esi gbochie ya, achọrọ m ka onye ọbụla mata na ndị uwe ojii so na nsogbu anyị nwere kịta. Maka anyị ji wee na-ekwu ya bụ na mgbe anwa ha gbara ọsọ n'ụzọ inweta ka arụ si wee jụọ ndị mmadụ oyi nna na Nsụka tiniri werere n'irugebe ị na-eje o nwere onye wakporo mmadụ. ị mana nwamba maka Ghana ije na obodo Ghana ije na Ghana ị gaghị afụ onye ndị uwe ojii n'ụzọ a ga-akwụ n'akụkụ ụzọ na-afụ na ewe ihe ga-eme na ewe ya ga-enyere aka agaghị akụchi ụzọ anaghị akụchi ụzọ. From Enugu to Nsụka mgbe ahụ ị nwere about 5 road blocks ndị polisi ha na-ego ebe ahụ niile, mana mgbe ihe a mere ịbanye moto gị fịa ịnarugo o nwere onye atọrọ, o nwere ihe mere mmadụ. Anya na-asị ndị a ha na-abụ uru ka nsogbu ka a na-enye mmadụ. Ifugokwa maka ka ngwa gị ịbụ uru na nsogbu bụ gị na-ebute ya. Ịbụrụ na ị chọrọ ịbara society uru, ọkwa etu isi arụ ọrụ gị ga-egosi. Ịchọọ ịbụrụ ha nsogbu, ọkwa etu isi arụ ọrụ gị ga-egosi. Ihe m na-achịkwu bụ ndị na-achị achị. Ana m akpọ the governor of Enugu State, His Excellency Right Honorable Dr. Lawrence Ifeanyi Ugwuanyi. Onye a na-agba mbọ kwada ka Enugu nwee udo, ka Enugu dị mma. Nke a bụrụ na ndị ori, nke a bụrụ na ndị Fulani na-akpa ehi, nọọsụ ndị uwe ojii bụzi ndị na-eme onye si na bịa pụọ n'ụtụtụ obi a na-ekupụ ya. Asị gị weta ekwugo m ya moto a niile ebutere, ọ bụ na mmadụ jiri aka ya jee machie ugegbe ya wekasị anya dọka, mana nke egotere buleta etu ahụ onye ahụ anya gị ikike, onye gị ike ka hapịa ka o jebe. Ọ bụ na asị na amachi gị ya si machie ya, amara na amachi gị ya, mana nke a bụ na amachibere ya. Ihe a bụ ihe ha ji ezu ori, ihe ndị uwe ojii ji ezu ori. Na elu onye uwe ojii kara obi nye mmadụ akaụntụ nọmba ya kwụnyere ụgwọ n'ọgwụ kwara ịgba na tramadol. Iwu amachara okwu ya maka na ọgwụ. It is only when you abuse it eji agwọ ọya n'ọbụ na irie ya etu kwesịrị iri ya. Dọkịta nwere ike idere gị wee triti onwe gị. Ndị be anyị ebe a ka anyị ga-anọ wee dobie maka na ebe ọkụ nyere ya nwụsa gwara cheta na ọkwụ elekere 4 na mgbede tata anyị eme ya n'ụzọ omenala n'oge Kpakpando. Chetakwa na enwe ka o si kụọ elekere 5 na mgbede tata nnọchie na oge ọba egwu pụta ka esi wetara gị mmemme dị iche iche n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM. Cheta na oge ụtụtụ ọma na-abịara gị kwa Fraịde ọbụla ma ọ kụọ elekere 5 nke ụtụtụ ruo mgbe ọ kụrụ elekere 10. Mgbe anyị ga-eji pịachi ya bụ mgbe anyị mechiri okwu akpụ n'ọnụ ebe anyị na-anọ adọgwụkwụ agba. Were ekene nwamba Michael na Watchshot Amechi Ugwuele bụ ndị dọwara okwu agba n'oge okwu akpụ n'ọnụ n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM. Ana m ekene n'ụzọ pụrụ iche Chizzy biko mara na ihe niile na-alụ niile na-akpara ebe a bụ echiche ndị kwuru ya nakwa ka a si kwuo ya maka na uche ya dị njọ. Ihe a na-achọ bụ ka o wee dị mma. Onye mara ihe na-ese okwu ya mezinye ya udo ka anyị chọrọ. Abụ m Chizzy Ani ka ọ dị. Ị nwere ike iji na Facebook ya na Kpakpando TV wee kiribezie ya bụ mmemme ka o si daa ka emesịa. All day, every day.